Ọ dịghị ka ya sị na ngọzi ga-anyụ gị ọkụ. Ọ dịghị ka ya sị na o nwere amala ahụ dị n'ime gị mgbe ị pụtara ụwa oge ị na-etonite, mana abịazielu kịta ọ dịka ya sị na ya bụ ngọzi anyụ gị ọkụ, ị naghịzi afụ ngọzi ahụ. Ọtụtụ n'ime anyị dị iche iche bụ ndị ga-abụ mgbe ha na-etonite, mgbe ha ka dị n'obere, ha nọla n'otu a chee ife n'obi, ife ọmụmatụ na enwere ife na-akpa ha wee nọrọ ana wee chee ife n'obi ka ha si wee nweta ya bụ ife. Ngwa ngwa n'oge na-atabighị anya, enwere ike ọma ngafe mkpụrụ ụbọchị na one na one, enwere ike ọma ngafe otu izu ụka, ya bụ ife eruo ha n'aka. Ya bụ ife ahụ ha chọrọ, ha chere n'ime ana obi ha, ebido mewe n'ime ndụ ha bụ ife ọma. Mana o weziri ha anya, ha na-atụzi alịlị na abịazielu na nke ikpeazụ a, ọ dị ha ka ya bụ ife anyụgo ọkụ. Ọtụtụ ndị dị iche iche, ya bụ onyinye amala do n'ụdị n'ụdị, nke anyị kpọrọ afa bụ nke anyị ji wee maa atụ. Kedu ife kpatara na ya bụ onyinye amala na ọ dụghọzi ka o si wee dị kịta ọ na-abụzi ịchọzie ife iche ya n'obi, kama ya bụ ife ga-eme dịka o si emere gị mgbe ahụ ị na-etonite. Ya bụ ife butezielu gị ife mkpakasị ahụ, butere gị okwu na ụka, butere gị ife anya mmiri na ife arịrị dị iche iche. Enwere ọtụtụ ife dị iche iche kpatara na onyinye amala gị ahụ efu n'ahụgo gị. Enwere ọtụtụ ife dị iche iche kpatara na onyinye amala gị ahụ mere gịnị n'ọnyụrụ ka ọkụ. Anyị ga-etinye anya n'ụzọ ife na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ butelu na ya bụ onyinye amala gị ahụ anyụgo ọkụ. Ọ dịghị ka ya sị na ịtụfugo ya bụ onyinye amala. Nke izizi bụ ife gbasara nsọchi gị na-asọ nsọ. Mgbe ncha ka anyị na-ama ọkwa, kaba ahụ ka ị marụ mmụọ gị na-eso, kaba ahụ ka ị marụ chi bịara gị ụwa, kaba ahụ ka ị marụ ife ọ na-asọ nsọ. Maka na onye ọbụla ga-adị ogologo ndụ n'elu ụwa a ga-asọrịrị nsọ. O nweghị ife ọbụla ị na-eme n'elu ụwa a na-enweghị nsọ. Ọsọgode ya bụrụ na afịa ahụ ị na-azụ azụ, afịa ahụ ị na-azụ azụ nwere nsọ, nwere uru, nwee ọghọm, nwee nsọ ị ga-edeberie ka ya bụ afịa were na ọ bụrụ na ọnụ oyibo akpọ ya do's and don'ts. Kedu ife ahụ chi gị na-asọ nsọ? Enwere ndị bụ na chi ha na-asọ nsọ idine nwaanyị aghala aghala, mana ndị a maka ifi ọchụchọ nke anụ ahụ ha ejikwata ha ọnya bụ nsọ. Ha na-edina nwaanyị otu o si sọ ha chekwanụ maka ebe o si ka njọ bụ na ha cheru na ọ bụrụ na ha merụcha onwe ha na onyinye amala ahụ ka ga-adịkwa etu ahụ chi ha si wee kee ha. Asị maka na ndị oyibo sụrụ oyibo wee sị that you cannot eat your cake and still have your cake back. Asị ọ ga-akalụ gị mma na idebere ya bụ nsọ. O nwere ndị bụ na chi ha na-asọ nsọ idine nwaanyị ajadu, ya bụ nwaanyị kwalụ di, mana taa maka ifi agụụ nke anụ ahụ, maka ifi na ha etekwatanwuho anụ ahụ ha, agụụ nke anụ ahụ ha, maka ifi na ha atanwuho anụ ahụ ha afụfụ, ha na-edina nwaanyị ajadu dị iche iche. Kedu ka o si dị gị ka ya sị na ya bụ onyinye amala gị aha ka na-alụ ọrụ ebe i merugoro chi buteru gị ya bụ onyinye amala? Ọtụtụ ndị dị iche iche ife chi ha na-asọ nsọ bụ idina nwaanyị nọ na di, mana taa ha dizi nwaanyị nọ na di wee fili isi, ya bụ ife wee bụrụ ife na-agba ha anya mmiri. Ọtụtụ ndị dị iche iche mmụọ anya na ha so bi ụwa na-asọ nsọ ịkpa nkata ọjọọ megide mmadụ ibe ha, mana taa ebe a na-afụ gị ibe ebe a na-akpa nkata ka a ga-esi wee megide mmadụ ibe gị, ebe a na-afụ gị ibe ebe a na-atụ alụ ka a ga-esi wee kpa nkata megide mmadụ ibe gị. Kedu ife chi gị na-asọ nsọ? Ọ ife a bụ ife kpatara o ji dị gị ka ya sị na ya bụ onyinye amara chi gị nyere gị n'ọdụgo ọkụ na ị naghịzi afụ ya. Ọzọ dịka nwanne ya bụ nke a bụ otu ụzọ eji m aka na ịghọtachara ife anyị kwụrụ ọfụma na nke izizi a. Ma ọ bụrụ na ịghọtachaghị ọfụma, jụọ anyị ajụjụ na igbo eji ezisa ozi tupu anyị agaba n'ihu. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gide emedalụ, ọ bụrụ na esonyebụla anyị na mbụ, anyị si gị nnọọ, maka na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ igbo na asụsụ igbo na mmekọrịta ahụ na nwanne. Nyere maka tụsa ozi apịnye aka na kalif na ya zọọ m okwu na ngalaba okwu nke kacha nke tụsalụ m okwu a ma zọrọ ya m okwu na ngalaba okwu. Nke ịbụọ bụ ndị bi na abụmọnụ, ndị na-ebi ndụ ha na abụmọnụ. Ọtụtụ ndị dị iche iche bụ abụmọnụ n'ime ndụ ha were na-akpagharị. Kedu ka abụmọnụ ga-esi wee bịa n'ime ndụ gị? Maka na mgbe ncha ụfọdụ n'ime anyị asị na-enwekwa ihe dịka abụmọnụ n'ime ndụ ha, na-enwekwa onye bụrụ ha ọnụ o jikwa gbata nnụnụ nwa eji wee fere. Ngwa gee ntị, n'ụwa gị bịara abịa enwere ike ọ bụrụ na ị kpara akparamagwa dị iche iche, enwere ike ọ bụrụ na onye ụwa gị megidoro mmadụ, enwere ike ọ bụrụ na onye ụwa gị napụrụ mmadụ ife n'ike, enwere ike ọ bụrụ na onye ụwa gị so na ndị mere ogburu isi, enwere ike ọ bụrụ na onye ụwa gị kpara akparamagwa dị iche iche dị aṅaa imegidoro nwoke maọbụ
maọbụ megide nwaanyị ya bụ ife wee bute elu gị abụmọnụ, maọbụ enwere ike ọ bụrụ di nụrụ gị n'ụwa gara aga bụrụ gị ọnụ, nwee ike ọ bụrụ nwaanyị ị nụrụ n'ụwa gara aga bụrụ gị ọnụ, maọbụ ọ bụrụ nne gị maọbụ nna gị maka akparamagwa ịkpasoro ya n'oge gara aga fa wee kwuo okwu ọjọọ na-atụbaghị anya, ha ekwusaghozi ya bụ okwu tupu ha bụrụ onye nwụrụ anwụ, i wee bụrụ na biri na abụmọnụ ahụ wee rute n'ụwa nke a. Ya bụ abụmọnụ ga na-eme gị mgbe ọbụla ife gị ọkụ ife gị chi gị mụnyelu gị n'ime gị ga-eje ka ọ chakee, ya bụ abụmọnụ ahụ abụrụ ife ogbochi wee nye elu gị. Mgbe ọbụla ọkụ ife gị nke ndị oyibo na-akpọ star maọbụ destiny gị ga-eje ka ọ chakee ka ọ pụta ife, ya bụ abụmọnụ abụrụ ife mgbochi nyelu ya bụ ọkụ ife gị. Ọ ya kpatara ọtụtụ mgbe ụmụnne anyị ụfọdụ ije n'afa maọbụ ebe a na-eburu ha amụma, ife a ga na-agwa ha bụ na ha bụ nnukwu mmadụ na mmụọ, mana ka ezikpe kpatara na ya bụ nnukwu mmadụ anaghị apụta ife, ọ bụrụ ife so abụmọnụ abụrụ gị n'ụwa mbụ maọbụ nke ị metere n'ụwa. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ ụmụnne anyị n'ụwa nke a ha bịara fe emeka ego ife dị iche iche bute elu ha abụmọnụ. Enwere ike ọ bụrụ ka ha si kpaso mmadụ ibe ha agwa, debe ahụ na ha ga-emenwu ya bụ ife, na onweghị onye dịka ha, debe ahụ na ha ga-eme ife ahụ nafelu, na onweghị onye ga-ajụ ha maka gịnị ka ha ji mee ya bụ ife, ma ọ bụ ha eburu n'obi na onye ahụ ha mere ife ahụ enweghị ife onye ahụ ga-emetenwu ha, ma ọ bụ ha eburu n'obi na ha ga-emenwuo mmadụ ife jee zoo na onye ahụ ama nchọtanwu ha. Ịma mmazi na onye ahụ i mere ife bụrụ gị ezigbo abụmọnụ, ọkachasị ọ bụrụ na aka onye ahụ dị ọcha n'ebe ị nọ, ọkachasị ọ bụrụ na mmụọ so onye ahụ bụ mmụọ dị ike, ọkachasị ọ bụrụ na onye ahụ imegido na ya na chi ya dị na mma. Kaba ahụ mara ụdị akparamagwa ị na-akpaso mmadụ ibe gị. Nke abụrụ nke ịbụọ. Nke ịtọ bụ ajọ ọgwụ ndị gboo gwọrọ. Ajọ ọgwụ ndị gboo gwọrọ nwere ike ị na-egbochiri gị ngọzi gị, ọ dịka ya sị na ngọzi ọkụ ife gị chi gị mụnyelu gị anyụọna ka ọkụ. Ọ bụrụkwa sọ nke ndị gboo gwọrọ. Ọ bụrụ na ị bụ mmadụ na-etinye aka na gwọọlụ m na nke ikpeazụ a na ndụ a ịbịa mara amalụ, ọ bụrụ na mmụọ gị na-eso abụghị onye na mmụọ na-anabata gwọọlụ m, enwere ife dị iche na gwọọlụ m, nwee ife dị iche na ịchụ àjà. Ọ bụrụ na mmụọ gị na-eso abụghị mmụọ na-anabata gwọọlụ m, bulie n'obi na ya bụ gwọọlụ m ahụ ị na-eme ga na-adanyụ ọkụ ife gị. Kedu ife mere ọ ga-eji danyụ ọkụ ife gị? Maka na mmụọ gị na-eso weta elu gị ya bụ ọkụ ife n'ime ndụ gị anaghị anabata gwọọlụ m, ka ọ ka ha otu a. Nke anọ wee bụrụ mmụọ ndị agbachiri nkịtị. Ọtụtụ mgbe mmụọ dị iche iche ndị gboo ji wee fibe ngwuru, mmụọ dị iche iche ụmụnna ji wee biri, ime nne ji wee biri, agbachiri ha nkịtị, ya bụ mmụọ wee bụrụzie ife na-akpakasị ahụ n'ụbọchị taa. Ka ọ ka ha motu anọ na-ada ndị gboo bụ afa m. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyela anyị, anyị si gị nnọọ. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mgbe, anyị si gị dee emedaalụ. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ abụ ịkwalite ọnọdụ Igbo na mmekọrịta ahụ na nwanne na asụsụ Igbo. Nyelu m aka tụsa ozi a, pinye aka na kalif na ya ma zọnyere m okwu na ngalaba okwu nke kacha nke. Tụsaalụ m ozi a, zọnye ụkwụ na ngalaba okwu, maka na enwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ, o wee baalụ ya uru. Ọzọ dịka nwanne ya, tụsaalụ m ozi a, maka na ịtụsa ozi a olute onye ọzọ aka, ị nwere ike iji wee zọpụta mkpụrụ obi ọzọ. Ka emesịanụ.